The title 1 week, 1 trouble. Nke kita 1 day, 1 trouble. Keife a na-eselu. Kedu onye riri nke edowere ibe ya? Nye ya ezukwa na anyị o. Isi olu ya, the Lord's Vineyard. Olu ka nkụ. Onwere onye ya arụcha nwunye naanị ya. Ime alụcha nwunye naanị gị. Ka anyị wee nụ nwayọ. Ife na-esedo okwu niile ọkwa ego nke ụwa. Power nke ụwa, recognition nke ụwa. If you try make no matter, sometimes when people are angry, they say silly things, stupid things, nonsense things. Yeah, they say bona. Okay, how we don't have what na ha kwuru okwu efe amakwe. They end up contradicting themselves. Maka na okwu obuna kwu ọtọ, ade lozi eloza. Anywhere akporo gi akpote gi midnight, you will still repeat the sentence. Yotago mana mgbe ị nọ na-atụtụgharị komkom imam ife ị na-ekwu ka ị kwuru taa we contradict nke ị kwuru last year, nke ị kwuru last year we contradict nke ị kwuru 5 years ago, ka ị kwuru 5 years ago we contradict even nke ị kwuru 20 years ago. Makana ya ịmara ife ị na-eme, you are being carried away by flesh. By ihe nke ụwa, worldly things, vanity upon vanity, all is vanity. I've come here today to preach love, to preach reconciliation, to preach forgiveness. Mukambu fodo wendi nwere isi aki, ha mesia fada echetezi. And the human beings of this generation, they're deep thinkers. You do things you think you just get away with it. They will analyze it for you. They will interpret it for you. Just like somebody just put out on the social media, just cookie gear. Just cookie gear. Ebuka Obi bingo. You know? You don't know that people will start reading meaning into it. Will be like, what's the meaning of bingo? Bingo wa fanketa. I mean, people of this generation will tell you that's an Igbo nobi. We will interpret it for you. Because many of us, psychology. Many of us can read human mind to an extent because we are not God. It's just like sometimes you see people with fake accounts on social media. They'll be coming to insult you anywhere for their rights. One day, chukwe reveal or they lose that page. Because when we need the followers, you need to speak. Because Mizoro when you a fake account, but let's say na my page now. The moment you comment, what will I do? I block you. You won't have access to me again. I block you. We can really na page in do to gi. If you never say ba haya maro, I am wero tiny it chualege. Until bossy, it is serious. If you learn ne I mean, if you believe one human being, that is it. Na ne because for me, bro mado. You will see. If we regret. So when feeling if we regret, you put a kaifu go tam put a kita neku, no more than Mario neku. Kefe madi begi meregi na gabara. Kefa na loro. If you know ya mejogi, gabwe no mejogi dan iga na kokari false accusation on the person. Kiko buo. Ebi na akokwa ka ikogbu onyo ka ndị ọzọ na akokwa ka akogbuo gị ndị ọzọ na-eme expect gị na-emekwe ka irugbu onye aka ya dị ọcha ka ị na-agbada
Agwụghị m unu na ịchụgide onye ụwa ọjọọ ịchụbụ ya n'ụwa ọma. Yes, just like me. Ha chụgide m in those days chụba m n'ụwa ọma. Ọ bụrụ na m ataghị ahụ niile nta na congregation m oge ahụ, o nwere ike mara abụ onye mbụ tata, mana achụgide m mgbe m bụ Sister Obi Mario. Tata I'm happy. That's the most important thing. It's not about title, so yeah. No, how happy are you? How fulfilled are you in your vocation? When you nuru di, more the whole fulfilled, more the happy. If one na uwe a job ya, nwoke nuru wine, ona abata na no ya, ume amwapu ya. If one uwe a job ya, an unhappy religious, ya onye sister, onye father chiri echiche odiho happy. Odika, ya amoro me ife meji we describe onya. Ezoku, ọ na-agbawa obi. Mana ịdị happy, ọ bụ na ọkọlụ gị, ị nọrọ n'ime ịdị happy, ihe ọbụla na-eme gị ọ gbasa gị, you are happy. I'm telling you, you don't care. You are happy. It's of the mind. Heart attack everywhere now. High blood pressure, kidney problem, heart problem. People are sick. If you were problem, atukwasara n'enu nke onye ọwụ jeji. If I dey n'ụwa kita na-emezi people who are sick. Nwoke na-eme emesịa, the system sick asị enwe malaria, si na nwere malaria. Jeki zuo ike, or stress, or exhaustion. Muka cheta m oge nọ na Nigeria, oge ọbụla malaria, since m bi obodo iba, ama m ihe malaria. Mmana na Nigeria no cha 2 months, 3 months. Onwere adime amaro mi fe bụ malaria. Typhoid, I'm conscious of what I eat. I wash every vegetable, every fruit I eat with salt. Kwa kama ofuma. Mary Jane Chisom, God bless you. Christian Okago, God bless you. Thank you for following me. All my followers, begin to share this message. Share this message so that others can join us too. Ask him that this period, Kosi Sochukwu Peter Namani, God bless you. Thank you for following me. God bless you. You're welcome. You're welcome. May God bless you all for me. Let us pray to God for the forgiveness of sins. If God should mark our guilt, who will survive? We are all sinners. We sin every day. We are like fishes inside the ocean. We cannot deny water. Mother Mario, I am not the best. I am not a perfect human being. I may not even be innocent of what I preach, but all I know is that I try every day of my life to live a perfect life, to live a holy life. I try every day of my life not to offend people, not to step on the toes of people, not to mash a fellow human being. I am very sensitive in life not to hurt anybody. I try to be sweet, to be nice. I tell people, be sweet. Be sweet in all the events of your life. If you slap me, I will surprise you by laughing at you. I laugh at them because they are the same, and they laugh at me because it's just me. I don't imitate anybody. I don't follow anybody. You can be my friend. You can be my best friend, but I cannot be like you. We can parley very well. I with any character in this world. Man, behave like you.
Yes. And sometimes it looks as if I expect my friends to be nice to me the way I'm nice to them. But you can't change nobody. Onye obula ga-eme nke o ga-eme. The level Chukwu nyere grace. My grace is not your grace. My grace is different from your grace. My own grace, I try to be sweet. My friend are all sweet. Honey, sugar, I try to be sweet to anybody that comes around me. Any moment with me is a happy moment. I don't have time for a dull moment. I don't have time for anger. I don't have time. That's why sometimes when I feel like getting angry on what certain things that people do, especially on social media, I still try to come back and say, man, I can't leave you people without giving you joy. When you are happy, people around you will be happy. Give people joy. A lot of you, this is Lenten season. Who is your enemy? Who you offend? I want to give you an assignment. Think about who is angry with you. Kedu ife imere onye anwa? Onye afu na-ewelu gi iwe, kedu ife imere ya? Sometimes we offend people without even knowing it. O nwere ike ya yi something. Anyị lozo ya bụrụ na ya chọrọ inye onye anwa ife anwa, mana anyị lozoro ya lozo. It is something we can really give out without it costing us anything. But we forgot. And the person na-apa ilu. Na-apa ilu. There are people in life we have around us that feel entitled to one thing or the other. And when they don't get that thing they need from you, you are automatically their enemy. Some, because of one thing or the other they have done for you, they want you to worship them. They want to be your other God. Oh, well, somebody, munia na bankata. Just yesterday, can you an example there? Since in Bialoboda, America, like 18 years ago, 19 years ago, Obro boss can choy boss ifa. Onwe fen choy kuziro onu. Since in Bialoboda, America, not less than 18 years now. Obu na ma enyebe haka we kpota mmadu oboda. That's obu na ikanto ba ya buru 20. Kan rap itu ase. Obu na ma enyebe haka obrokwa ego ani ma sikwa tinye ego mo mana ya mgbe ife dị mmanụ obrokita ebe niile kpochichagoro wee kpọta mmadu obodo a ma ọ bụ onye sister ma ọ bụ onye father ma ọ bụ onye married woman, married man, or young single lady. Apart from this sister congregation, madam agunyefa. Man obu no pekata mpe ya uru 20. Mana ka ngwa gị fa. N'ime fa ncha ụfọdụ na-abịa na-ana, ụfọdụ ka bi obodo a burugo citizen. Onwe bụrụ onye n'ime ha apart from ofu onye. Yeah, apart from ofu onye no katagoro onu zoro mmiri bottle say Mother Mario take ni female take ni kpotamu obodo oyibo.
afụbeghị maka gịnị o nwere ike uche ha adịrị ya. Okay, maybe ha na-egekwa m ntị kịta, ụfọdụ n'ime ha ya na-afụ nkịta ka m gwa unu ya. Ị ka nyere m otu bottle mmiri before, but I'm not expecting it from you. Mana ka m gwa unu, ndo anaghị ala ọrịa mana ọ na-ala ọrịa. Dukewe m wure onwe ya lawara anaghị alarụ. O ofu sister ọ bụrụkwa ya congregation m, ọ gbajuru dọrọ ya that time, wee nyere ya ka sister bịa ken ka izuo nke bụ ike ka ị nweta onwe gị. O wee bịa zusi ike. How many years ago? Every Christmas, oh, sister ya ego ife, ya egotecha n'ife, jee na be mu na convent mu ya na Nigeria, dobe ya sifa dobelum ka nna anọta ota nna afụ ya aya ese chef de gosicha nnọta mfu ya. Ndị sister ama akpị ya aka maka o ya egote ihe ndị na-aga emebi, especially this basket, a lot of things na adị n'ime every December. Maka na oge ọ gbajuru dọrọ, agbatara m ọsọ enyemaka, o wee bịa wee nweta onwe ya. Sister can na then o nwere ife dị ka depression, sadness. She got herself back. O may you lose her vocation here. Yet I have brofu congregation. Every time munya kuroku or say Mother Mario, God bless you for me. Sister, I try to make gafa. Man emailum on a day follow on a get talk here. Sister kangwa gezioku. Emailum mwesi na makwusi ime ihe ọma n'ụwa. Na mmara akwusi imere people ihe ọma. Makana sister dika, oh, sister dika ya oge ni achọ imebi ụwa. Onye nwa achọ imebi ụwa. O chọgide si ọ bụ ni afụ kama ofu onye ni ama mebi ụwa. You can imagine, oge emebiri ụwa. O buru so nue ka hotal. Ofu onye buru onye dị righteous in the eyes of God. O save onye na ezinụlọ ya. So ife chọọ ikwu bụ na onye sister, a reverend sister, she consoled me in life. She made me proud. Adima akpọdi ya na phone. Oh ya na akpọm. If I know nke ihe almost 10 years. Almost 10 years. Man each time okpolum o si Mother Mario, God bless you for me. You consoled me. If you try to give people who consoled you in life, are you grateful to them? Maybe madumelu gi forma. The next time you chọrọ menwuzi ya oburu okwu ihe tia ya, obuga ajọ mmadụ. Onye na-asị emeli ife ọjọọ, ị na-akọkwa nke ọma emelu gị. Mmadụ nabatara gị, ficha gị anya mmiri, ifile na ito one, ifile na ibilong ona, wee na-ata ya, wee na-akọtụ ya. Ife mere nwanne gị emegi ọ ga-adị gị mma. Asị m ọ ga-adị gị mma. Ọ ga-adị gị mma. Ihe mere nwanne gị emegi ọ ga-adị gị mma. Ife anwa i mere onye ọzọ. Jesu si, mmadụ one ka m gwọrọ ọrịa, mmadụ one bịara kene m. Mmadụ one ka m mere ife ọma. How many people came back to thank God? Onye nwanyị like kwara m kene. Man at the same time, I am anu uden na werede. Nwụrụ ọkụkọ nwụpụrụ ya n'iro. I am akwo maka na nne gị lọrọ gị ụwa, gị were ni nyegbuo nwatakịrị narị.
a ga-eme ife otu o kwesịrị isi adị. And when a lot of people, they will come to inbox, they will ask me for one thing or another and say, they will insult me and block me. Some will come, cause them and say, "Ni draw qualified for mu ije ayolo gi ego." Makana me nwere ego. Mara ayoro gi ego ugwu no. Makana akwụọ ya this month, ay akwụkwọ ya ọzọ next month. Na na-ekwu okwu ndị nọ n'ụlọ ọgwụ, ndị na-achọ ego ha ji enete onwe ha, ị na-ekwu okwu ego ugwu no. Onwe oge mmadụ bịakwutelu m, onye mma ọfụma, ọ sị nnọọ ka nyeli aka kwụ ụgwọ skuulu nwa ya, ofu mkpụrụ nwa oji. Nsị ebe ka nwa gị na-agụ okwuo, ịma na skuulu nwa ya na-agụ, hey, nwa big man ada, o nwere ụfọdụ big man nwa ha na-ada agụ ebe ahụ. Ọ sị na ya chọọ ịma na ofu mkpụrụ nwa, ya chọọ ka ọ gaa mission school, ezigbo school. I nwere ego, ije were nwa gị na-etinye n'ụdịrị school na ka onye bịa kwụọ ụgwọ school fees ye, maka na ofu mkpụrụ nwa gị. Ihe ekoba aka ebe aka gị ruru. A lot of people adịghị ekoba aka ha ebe aka ha ruru. Greediness. That's why Chukwu ya ejinye gị onyinye, onye nke o nyere gị ezuru gị, chọrọ onye nke onye ọzọ. That's why a lot of people now that I gift of prophecy. Achọrọkwa m ya, Chukwu enyekwana m, maka onye ya enyekwana m ya n'ụdị ahụ. Maka onwe ihe ya na ihe so. Onye ahụ ị na-jealous, ihe arụ nwunye, ebo gị ihe ebunwu. Ụmụ gift ndị a nwekwara cross so ya. Nya kpata sometimes negide brother Ebuka Obi. Mmụba mụ. Nsi na nwoke a. Hey, always kwa life o. Oh Chineke. Ka ngwa gị eziokwu. Otu a ndị kita sef. Ịchọ ịkpọ m aga restaurant. Meso gị jee inye m nni. Ala mmanya. Ọ bụ malt ka inye m. I ṅụọ. Yotago, muamu, outing. We can go for outing. No time na ndi nne cruise next week. Mana, I'll be giving you feedback. Ebuka Obi, o cruise. Ebuka Obi, o restaurant. Come on, Oga program edobie na hotel. Unu fuzu unu ya si oje hotel ime ihe ọzọ. There's some gift you don't jealous because you can't even carry the cross that goes with those gifts. Mother Mario, I want my freedom. It's not easy. Evangelist, bless you. God bless you. I'm telling you, the cross of gift of prophecy. Hey, it's not easy. It's not easy. Oye kwa gwoni ihe ọ na-agabiga. Ogosiri anyị the other time na ọ na-alalụ na stone. Unu amamihe, ya ukwu ihe Jesus gwara ya. Ofuya, I say from today you will be sleeping in the stone. Biko ya gwakwana na mu achọrọ ịnarụ n'okwute. Achọrọ m ije enigwe, mana Mother Mario achọrọ m ụdị cross ahụ, biko iwe wele unu. Agachana m enigwe tijara, mana achọrọ m ihi n'okwute. I know somebody. Ihe ọ na-eje n'ukwu. Wo okpu ogwu. Ya, ogwu. Ọ na-ebu ya n'ukwu. You know? We were discussing about cross. Passion. Share something with the person. Ọ sị nke agwazie m nke. Nkụja. Nsị Chineke kwen ihe ọjọọ. Biko unu bubuwe nke ahụ, achọrọ m ụdị nke ahụ. A lot of people when ka ha si
ihe ndị ha na-eme ka ha na chi ha dị na mma mana eme ama iche ma ọ gị na human beings no. That's why you chọọ for okwu inwe nsogbu ota nnọ kịta ikiri sie m iche na si ife na-eme wee gbali egwu isi ka ịbịa chọọ m okwu ịchọcha ife ịchọtala ibulu ife ịchọtala iburu. Be careful what you say, what you do over souls that are protected by God. God fights their battle. Be careful about innocent souls. Be careful about those in ejere chukwu ozi n'ụzọ pụrụ iche. Ọ bụrụ anyị bụ ndị ozi mana ide ezi ya bụ ozi. Anyị bụ ndị ọlụ mana ide alụ ya bụ ọlụ. Ọ ga-anọ na school ọkwa ịnụ nna afọ ga na-eme time for ọlụ apụ ọlụ ifu ndị ha ebukwa mma na-agagharị rụọ ọrụ famarụ until eke ọrụ eke ha na-apịtọ. Be careful about attacking a true child of God. Be careful attacking an innocent child of God. Be careful while attacking a true servant of God, an anointed servant of God. Be very careful. Be very careful. I rejoice because God has chosen me. Most of the music I use while giving talk, that's my music. The inspirational music. Mano dewi, makano onye sister kolea. Unama buari egum, makano onye sister korea. Let me play this. Let us pray. This is Holy Week. I want you to please forgive. I'm asking for forgiveness of our sins. We have all sinned against God. Isaiah chapter 59 said that the Lord's ear is not deaf that he cannot hear our prayers. Neither the hand short that he cannot save us, but our sins have separated us from the love of God. We ask God for forgiveness. We have sinned against him. Father, we beg you to bless Brother Ebuka Obi, to uplift him, to give him all the necessary graces he needs to answer this call. We pray for all the priests, all the sisters, all the religious, Father, for your grace. Father, we pray for end of saga on social media by the servants of God. Father, we pray for divine protection of all those that believe in you. We pray. May God bless the land you live in, as a new dawn rising sun and the morning dew refreshes nature. Oh, may the cells and working system of your body be revived accordingly in the mighty name of Jesus. Amen. May your trust in God conquer the mysterious challenges that smear you with uncertainties. May God's infinite creative act open divine opportunities for your miracles, breakthrough, and favors to flow. Oh, beloved child of God, may your light of glory shine out to overpower the acts of the wicked ones, plotting around you for your downfall. It shall never happen. Their plans upon your life will never work. In the mighty name of Jesus.
Oh, may God open a new door for you. Oh God. May God open a new door of blessings for you. Equip you with creative initiatives and bless you with divine strategies in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. As the divine new dawn light spreads, carrying in it miraculous grace, filled with power to heal you of all your infirmities, of all your sicknesses. May God reconnect you to the sources of your divine helpers, to energize you amidst the mysterious way down. In the mighty name of Jesus, may God energize you in times of your failures. May God constantly multiply your divine resources as you lift up your heart and mind in prayer. May God's divine assistance and his unfathomable presence ward off all manipulating schemes to render you worthless. In the mighty name of Jesus, I want you at this hour to begin to tell God what you want God to do for you. Hey, put your trust in the Lord. Put your hope in the Lord. For with him, all things are possible. Nazi muzogi kangabao. Kangaba tunegu nazi muzogi kangabao. Beloved child of God, may you have the ability to approach God's divine presence. May the availability of the Holy Spirit attract you and make it possible to break through in the mighty name of Jesus. And may you be blessed in abundance in the mighty name of Jesus. Amen. Oh God. Father, you know the needs of your children who are with me here, who are following me, who are hoping for your mercy, who trust in my prayers. Father, come. May God's each new dawn's blessings equip you to achieve life's prerequisites, gifts of forming the fundamentals of your life's goals. Maximize your inner happiness and grant you more grace to pull off mysterious storms, obstructing the divine flows of your progressive living. May God, I say, may God establish his divine connections in your life. Set you free from invisible chains of darkness and shine his divine light on your pathways. In the mighty name of Jesus. Amen. My beloved brother and sister. Oh. May God address your difficulties with love. Resolve all that seem impossible. Touch your heart with new meaning and expose you to more opportunities to experience grace, to move on above complexities. In the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Oh. Okwere mukwa oge mezu nkwa ya. Okwere gị nkwa oge mezu nkwa. Okwere gị nkwa Chineke ga-emezu nkwa okwere nwa ya, n'ihi na ọ bụghị mmadụ onye na-ekwe nkwa okwu ya. Chimoma ikwere m nkwa o, ị ga-emezu nkwa ya n'ebe m nọ. Ikwere m nkwa o,
ị ga-emezu nkwa ikwere m, ikwere m nkwa. Chineke ga-emezu nkwa ikwere nwa gị, n'ihi na ị bụghị mmadụ onye na-ekwe nkwa okwu ya. Oh God, I pray for you, you child of God today. May the new dawns light brighten every part of your life's existence. Make you strong and healthier to break out of boredom. Inspire you with divine possibilities and grace of improvement. As you are fortified by divine grace, may no sudden stress hinder your strategies for progress. May no lack spiritually or physically values enslave you, and may no fears or mysterious undertone keep you redundant. My beloved one, may God's invisible power burst all hosts of the enemies, chaffs, and strengthen your divine connections in all ramifications. May the unfathomable divine mercy open every closed doors of prosperity in your life. In the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Father, bless your children. Father, protect your children. Father, give them daily food. Father, grant them your healing mercy. In the mighty name of Jesus, I present Ebuka Obi specially to you, and I use him as a point of contact now to reach all the true ministers of God, all that is going through different kinds of temptations. Father, protect them. Protect us from the eyes of the enemy. Protect us from the snares of the evil ones. Protect us from the wickedness of this world. Protect us from the hands of those that hate us. Protect us from the hands of those that want to swallow us. Agune chemba, ewerele mo wemtie gina kao, igwe neche ndumo, ewerele mo wemtie gina ihe tinyere gibago n'ọnụ, onye ira ga-emetụ ya aka o. Ihe tinyere gibago n'ọnụ, onye ira ga-emetụ ya aka. Papa, ihe tinyere gibago n'ọnụ, onye ira ga-emetụ ya aka o. Ihe tinyere gibago n'ọnụ, onye ira ga-emetụ ya aka o. Father Almighty, ihe ọbụla nke etinyere gị n'ọnụ, ekwensu ama metụ ya aka, onye ire ama metụ ya aka, onye ọjọọ ama metụ ya aka, ndị kpọrọ amasị ama metụ ya aka. Chineke, echiche ọbụla onye iro na-echere brother Ebuka Obi, echiche ọbụla onye iro ọbụla na-echere Mother Mario Ifechukwu Mmaduka, echiche ọbụla onye ọbụla na-echere gị nwa nke Chukwu, n'oge awa nke dị ugbu a ka anyị na-achịkọta ọnụ na-decree wee na-esendikwa ya back to sender in the mighty name of Jesus. Back to sender in the mighty name of Jesus. Onye ọbụla nke na-emebi aha anyị, onye ọbụla nke na-efrem anyị up, ihe o chere anyị chekwara ya, ya bịakwara ya n'aha Jizọs. Onye nke chọrọ imebi biznes anyị, onye ọbụla chọrọ imebi ihe ọbụla nke anyị na-eme, ọrụ ọbụla nke anyị na-arụrụ Chukwu, ihe ọma ọbụla nke anyị na-eme, anyị si ya sokwe ya n'aha Jizọs. Taste and see that food you are cooking for us in the mighty name of Jesus. But onye ọbụla nke na-ekwu eziokwu, onye ọbụla nke kwu n'ụzọ eziokwu, onye ọbụla nke na-alụ Chukwu ọlụ, Chineke asị gị gọzielu mfa. Gọzielu mfa. Those who see evil and call it evil, gọzielu mfa. Ndị na-ade enwe anya ukwu, gọzielu mfa. Ndị na-afụ ihe ka o si wee dị, gọzielu mfa n'aha Jizọs. Amen. Ihe m ji n'aka, ọ karịrị
ego, ihe nji n'aka o, nke njika o, ihe nji n'aka o, ọ karịrị ego ụwa, ihe nji n'aka nwanne m ọ bụ okwu Chineke. I've come to the end of today's program. A Moment with Mother Mario. Join me tomorrow at this time. Join me tomorrow. 8 p.m. Nigerian time. 1 p.m. New York / Michigan time. 2 p.m. Texas / Chicago time. 12 noon California time. Please join me. Let's pray together. Join me and listen to the words of encouragement I will give you. I want God to bless you. Please share love. Share love. Forgive anybody that has offended you. Maybe your family member. Maybe the side of your husband. Maybe it's the side of your wife. Onye mejọrọ gbara. Onye mejọrọ gbara. Let me see. I want to put a smile on your face. I want you to smile before I call it a day.